Akwụkwọ Joshua isi nke 20. Jehova wee gwa Joshua okwu sị, Gwa ụmụ Izrel okwu sị, Wezụgaranụ onwe unu obodo mgbaba ahụ nke m gwara unu okwu banyere ha n'aka Mosis, ka ogbu mmadụ onye na-etigbu mmadụ n'ọghọm n'amaghị ama wee gbalaga n'ebe ahụ. Ha ga-abụkwara unu ebe mgbaba ịpụ n'aka onye ọbọ ọbara. Ọ ga-agbalagakwa n'otu n'ime obodo ahụ, guzo n'oghere ọnụ ụzọ ama obodo ahụ kwuo okwu ya niile na ntị ndị okenye obodo ahụ. Ha ga-akpọbatakwa ya n'obodo tinyere onwe ha, nye ya ọnọdụ ka o wee biri n'etiti ha. Ma onye ọbọ ọbara ga-achụ ya n'azụ, ha agaghị ekwe ka ogbu mmadụ ahụ baa n'aka ya, n'ihi na ọ bụ n'amaghị ama ka o tigburu mmadụ ibe ya, ma ọ kpọghị ya asị na mgbe gara aga. Ọ ga-ebikwa n'obodo ahụ ruo mgbe ọ ga-eguzo n'ihu nzukọ Izrel ka e kpee ya ikpe, ruo ọnwụ onyeisi nchụaja nke ga-anọ na mgbe ahụ. Mgbe ahụ ogbu mmadụ ahụ ga-alaghachi baa n'obodo ya, baakwa n'ụlọ ya, ruo obodo ahụ nke o si n'ebe ahụ gbalaga. Ha wee doo obodo ndị a nsọ, bụ Kedesh n'ime Galili, n'ugwu Naftali, na Shekem n'ugwu Ifrem, na Kiriat-aba, nke ahụ bụ Hebrọn, n'ugwu Juda. N'ofe Jọdan, n'akụkụ Jeriko, n'akụkụ ọwụwa anyanwụ, ha nyekwara Beza n'ọzara na ala dị larịị site n'ebo Ruben, na Remọt n'ime Gilead site n'ebo Gad, na Golan n'ime Beshan site n'ebo Manase. Ndị a bụ obodo a kara aka banyere ụmụ Izrel niile, banyekwara ọbịa nke na-anọ dịka ọbịa n'etiti ha, ka onye ọbụla nke na-etigbu mmadụ n'ọghọm wee gbalaga n'ebe ahụ, gharakwa ịnwụ ọnwụ n'aka onye ọbọ ọbara, ruo mgbe ọ ga-eguzo n'ihu nzukọ Izrel.